Ordinal numbers. The ordinal number first is nke mbụ, second nke abụọ, third nke atọ, fourth nke anọ, fifth nke ise, sixth nke isii, seventh nke asaa, eighth nke asatọ, ninth nke itoolu, tenth nke iri. So as you would have noticed, we achieved the ordinal numbers by adding nke to the cardinal numbers, except for first. So first is nke mbụ. After first, then the other ones are cardinal numbers and nke. So we have abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri. And we'll have nke before each of those numbers to give us the ordinal numbers. So for the position of the house, the first house is ụlọ nke mbụ. Ụlọ nke mbụ. First is the only one that is not the same with the cardinal number. Remember, 1 in Igbo is otu or ofu. But first is nke mbụ. First can also be simply mbụ. So we can say first house, ụlọ mbụ. We can also say ụlọ nke izizi or ụlọ izizi. But let's just keep it simple. Ụlọ nke mbụ. Sixth house is ụlọ nke isii. 10th house is ụlọ nke iri. Okay? Ngwa nke ordinal. Bye.